asụsụ Igbo amaka, Igbo amaka. Ndewonu, aha m bụ Chinedu. Abụ m onye Abia Steeti. Adị m afọ 6. Ihe anyị ga-amụta bụ Ụdaume vowels. Ụdaume vowels. We have 8 vowels in Igbo language. They are A, E, I, O, U. Now, Koya, A, E, I, O, U. Anyị will damasato. Anyị will damasato. Anyị will damasato. Anyị will damasato. Abụ A, E, I, O, U. Anyị will damasato. For further learning, buy our book, Nghọta na Mmụta Asụsụ Igbo, or visit our website www.smartigbo.com. Kemesia.